MLM interview here. Enwere testimony. I'm MLM interview. When a testimony. Abia bugom na nke gị. Abia me ime testimony na alugom di. After Emirates interview. Yeah. Only you went na this live stream. For how many years came with in Nigeria? For how many years go on Loro? Last year come Biara, but no this year come no. When you Loro go meet together. Because atom proof, and I'm not joking about it. Nena come na anozim na bia neni eba. Yeah, for. No, on life. Hold on. Asking me a phone come joy ya. On eba neni eba. Neni a phone make a asam na. Actually, you prefer name. But on a no, listen. When phone not DG. So the my live stream make interview. He wait here. Ni here na zemia. How you could actually go see Onye bed here. Hold on there, hold on. Onye bed. Bye. Aya na ekuru goku. Aya na ekuru goku. So what is there now that me interview Chineke amunye gidi here? Amaro mo wa actually go see Amaro. So why didn't you let me know? Ederengi now. Ideremo. Ederengi. Evidence go see na okwolugushigi. Evidence. Nge send the ya. Na come who the young man biko. Bros. If you let me bishop papia. Bros, gini onye tro ki ihe na eme gini onye tro. Nyatom. Bros. You we engagement ke Emirates engage or wedding or marriage or engagement. Emego anabu. Akwolugushigi mema traditional marriage. This show ta na eme ya. Ono the ungrateful. Ono the ungrateful. Bishop oh yeah. Ade matigi ono ungrateful human being. Good evening, sir. Good evening. Hi. Okay. You said what? How are you doing? Well, fine, thank you. How are you doing? Eh? Are you Igbo? No, we're Yoruba. We're from Nigeria. Yes, white twin. Are you able to win? Yes, sir. We're twin. We're twins. She cannot walk. No. I can walk. What else? I can walk. We're identical twins. We're identical. Identical twins. I was born like that. We were born like that. You Both of us were twins. We were born like that. Yes. God gave me two. God gave her one. And I was man, elderly men, stop with Nwa method. My sister, you people are welcome here. Yes, thank you. You people are beautiful. Thank you. You are beautiful. I love you, people. I love you. Which part of Yoruba are you from? We're from like Ijebu. Ogun How State. old are you? We're 21. How old are you? 21. 81. Okay, I love you. Okay. Love you too. Angela. Do you love me? Your twin don't love me.
We love you too. We love you too, sir. Okay, want me to play one game with you people? Sir? You want to play game with me? What did you say, sir? You want to play game with me? Yes, sir. Okay, let me play one. Yes. Just it's because of you people, though. Because I see that it's you people, though. Yes. If not be so, me I be twin, but my twin trap. So it's because of you people, though. It's because of you people, though. Thank you, sir. Thank you, sir, Bishop. Let her to stand up now so that you. That's for me. Sing for me. Sing for me. Okay, we should sing for you. Sing for you. Okay. There's this song. What's the name? Jesus! Thank you, David. God bless you. God bless you. Hey, there's this song that we are singing. I'll sing English song. Do you understand the Yoruba song? Anything you sing, I'm okay. I'm happy so far. Okay. So far, you are the one singing it. Listen. You have a boyfriend? No. If I come for boyfriend, will you accept me? Our daddy. You're like a father to us. Yes. About nonsense. How old am I your daddy? Which kind of talk be that one? Why are you insulting me? And which kind thing be this one now? How old am I your daddy? Sorry, sir. Which kind of problem is this one now? Anybody will come from anywhere, you call me your father. How am I your father now? Because you see, which kind of thing be this one now? Which kind of thing be this one now? So you're still laughing at me. We'll sing for you so you can. You want to sing Jesus Christ song. You can't. Why would you laugh? Why would you call me your daddy? Sorry, sir. I'll put something melody. You are all that matters. You are all that matters. I'll make room for two. Just you and I, Jesus. You are all that matters. Oh, you are all that matters. Yahweh, Yahweh. You are all that matters. Yahweh, Yahweh. You are all Yahweh, Yahweh. You are all that. Why are you people like this? Now you are singing, you will make room for two. Jesus did this earth. I tell you, say, who among you will be my girlfriend, who that I will love and take as my intimate person? You are shouting, I will make room for two. Which kind of this one? We're singing Christian song. That's a Christian song. Don't sing Christian song for me. Don't sing it again. You are making room for two people. Who are you making the room for? Who is the man you are making room for two people? Yes. It is the same. You are telling me to remove. Elehi Gwabianga. Iberi Kelem. Elehi Gwabianga. My husband, good evening, sir. For this marriage, I did Bishop, my husband. Elehi Gwabianga. Bishop, good evening. Elehi Gwabianga. Sir? Elehi Gwabianga. Mwoni awo shabamono. Ote wosrono ka ibu nama. Elehi Gwabianga. Sir, achọ wine na sir. Sorry, Kobe. Ito awanye na alo. Yes, sir. Oti ihu ni igbirigbo ọnụ gị ha. Oti shaba mana ọnụ ka efere eji ebighe ndị okenye nri. Ekwe nga lips gị ha. Good evening. Hello, Otele. Mwaki megere hi. I say good evening. I got say hi with spirit. Because you come na shrine na apụta obi adịkwa m mma right now. Hello, Otele nwoke ọma. Eshi na shrine na apụta now. Onye gwọrọ m ọgwụ mere mistake.
nwere ụjọ Shrine na-atọ gị ele otu ịdị nwoke ọma. Ị nwere husband for me? Ị nwere di for me? Ewo dibịa ka ọ wee zọ. O nwere ihe ị chọrọ ihe m na-eme, nwere ihe ị chọrọ iji ya eme. Achọrọ m di. Achọrọ m di, nye m di right now. Ọ ihe asị m nweta. Eyirila m uwe, sorry. Ihe mbụ gị bịa ka. Sorry, sir. Gbaghara m. Oke, abịara m ịchọ di. Ị bịara ịchọ di. Enwe fon ahụ n'ala ga ebili ọtọ gị lara m asụ m agwaghị ihe ị ga-eme ugbu a. Okay. Eburula m oke. Fese kamera ụta, fese kamera ụta, fese ya ụta. Bịa were kamera Chineke agbaghị ọkụ fese ya ụta. Okay. Good evening, Bishop. Were kamera gị baa inside ebe m ga-akụ gị onye eriri eri baa inside. Okay. Oh, Jesus Christ. Ụbọchị m edesa ya ebe. Chere. Ka m desa ya. Hey. Were phone, bịa here. Were phone gaa njide n'aka. Ike gị na-enweghị yiri latrin nke ebere nga bụ isi m. Ike ị na-enweghị yiri latrin nke ebere nga bịa tụgharịrị m. Were otu aka gị elu ọsịsọ. Ọkụ ịma na ihe ọbụla m mere ebe a ga-aba na soshal midia niile. Ama kọmiti gị n'aka ori pai. Ịbịa tomorrow, my moderator will take charge bugote gị elu. Mechie anya gị. You get repeat after me. Okay. Then, back I go ta. May you tackle and I say, we're dear. Ripayo. No, quote them shake, go, don't come back again, baby. Oripayo. Oripai Pope. Elebeno. Oripai Pai. Oh, my shop, again, mommy, no, Nadi. Olo, enwere m nwa. Ahụ single mother. Ụmụ ole ka ị nwere? Abụọ. Iji abụọ. Ha na-akpọ gị ma ome ụmụ abụọ. Ọwụ otu onye kpọga ma ọwụghị ụmụ abụọ. Ụmụ ole ka ị nwere? Abụọ, eji m abụọ. Eji abụọ for how many years? Ewo. Ofu ka ọzọ re 14, ka ọzọ re 2. Ọ different men mụrụ ha? Ị mụrụ different men nwa? Okay. Ị bịara ka m mee gị nta. Ele ga-anọ mee gị nke mbụ, nwa nke mbụ ị mụrụ, ele ga-anọ ị gị n'ọtụtụ ime. Ọ n'Imo steeti. Nke abụọ ele ga-anọ ọtụtụ ime ya. N'Imo steeti ka atụmara m dị ime. Ọ n'Imo steeti. Bishop Asagango. Akwa ịma na ihe m na-eme ihe agaba na soshal midia niile. Ama m. Ma aka gị otu a, Oripaipai. Awụ m Kezaya. Awụ m Kezaya. Eketele m otu. Kenye abụọ. Kedu abụọ?
Asinge bara o. Asinge bara o. Otu am n'ugbu a. Otu am n'ugbu a. Achọrọ m di nke onwe m ka ọ bịa. Achọrọ m di nke onwe m ka ọ bịa. Di kachasị di. Di kachasị di. Money ọ na-eshi ushi ya bịawa. Money ọ na-eshi ushi ya bịawa. Ma o nwere body ọdọ ya bịa ma. Ma o nwere body ọdọ ya bịa ma. Achọrọ m ka alụpụ m alụpụ. Achọrọ m ka alụpụ m alụpụ. Oripa yoyo. Oripa yoyo. Ma mmemme ma mma ha eme ya nagide m. Ma mmemme mama ma ha eme ya nagide m. Awụ m ọmụ nwa, aga m na-amụrụ ya nwa. Awụ m ọmụ nwa, aga m na-amụrụ ya nwa. Kampụ ya bụ otu ọ ga-adị. Okay. Thank you. Ya na-echi gị bịa the main interview. Na ka ugbu a nke mere gị na-awụ. A na-achọ case gị dị very very difficult. Achọrọ ikpe ịnapụtara ikwupụtala ihe ị chọrọ. Ị na-aghọta nwoke ọbụla bịara to you ma ọ nwere ọnụ ushi ma ọ nwere body ọdọ mee ya accept. Nna akwa ị chọrọ ịza aha. Onye ndị tụbara gị makwa enweghị ụgwọ isi akwụrụ gị n'isi gị. Olo. Oke a just ataghị ahụ ataghị ha mee ga abandon weta nwa akwa ya. Ma ahụ eze gị. Iwu onye ebe? Imo State. Ebe n'Imo. Owerri North. Ebe na Owerri. Orata. Orata ekwuola na ndụ gị nna. Ọwa ahụ obodo ọ ya so gị. Orata ekwuola na ndụ gị ma sista. Ihe nọ nga ahụ wụ echi ga-abịa nna. Ka ị chọrọ ka m gaa n'iru mewe gị interview? Ka ị chọrọ ka m gaa n'iru? Nke ọbụla adị m ready ịchọta nsogbanụ isi echi nsogbanụ. Gadowe kamera ahụ ebe dị mma gị lara m azụ ka m mee gị akpamkpam. Ka m mee gị akpamkpam. Kesi gị dị difficult. Chai. Na-edosa ya. Tọnọrọ m azụ gị. Chai. Tọnọrọ m azụ. Chai. Oripa yoyo. Elenga agatara mee gị ihe eji eme ụmụ different men or from back or front? All from front. Front ka Ọ na front ka esi mee ya. Ọ na front. Okay. Atịlere gị ụkwụ elu? Ha chịrịlị m ụkwụ elu. Elenga otu onye hangere gị ụkwụ. Ha chịrịlị m ụkwụ elu, Bishop. Chilie ya chilie. Ha just chilie ya chilie na bed. Aha onye chiliri gị ụkwụ awonye. Aha ya bụ Chinedu. Chinedu. Ele mgbe eji chilie gị ụkwụ atụwa gị ime ọ n'abalị ka ọ n'ụtụtụ ka ọ n'ehihie? Ọ n'abalị. Akwa ịdịghị ime ugbu a mmeghe gị ntabi akwa ịdịghị ime? Olo adịghị m ime. Olo adịghị m ime. Enwere mgbe ara gbarala gị? Olo ara gbabila m before. Ị dị afọ ole?
I'm 30 years. Oh, sir. 30 years. Yes, sir. Hey, yes, sir. What year come on again? April 4th, 1996. That what I give me, I jangu goof. Olo. But onye ka ọzọ ji aṅụ asọmbita. Onye aṅụ asọmbita. Onye tụkwara gị nke mbụ ka nke abụọ. Nke abụọ. Okay. Otele Mmiri amụ. Ụlọ ọbara asọmbita. Eji mmanụ nwa. Abalị ahụ ọ tara gị ọṅụrụ asọmbita ka o were ujeje. Enwe ka ọ ṅụrụ. Onye ka ọ ṅụta gị. Gịnị ka ịrụ akwa na iji elekọta ụmụaka gị? Eji m ere akwa nwaanyị. Eji m ere akpa ma shoe. Ebe ị na-anọ ebe isi na-agwa ọchị m. Anọ m Kotonu. Anọ m Benin Republic. Benenga. Akụkụ Badagry. Mmiri ara ọgbaga gị n'ara. Olo. Mmiri a na-agbaga ha. Enwere infection ịpa. Olo. Enwere ka ị gwụrụla. Before. Ọ nọ n'ọdụ. Ele ọrịa ị gwụrụ ihe ọwụ gonorrhea ka staff ka ọwụ kakus ka ọwụ gwam ihe mere ihe gbatara. Oh, just normal infection. Oh, normal. Leke wụ normal. Ị ga-elekpa asụ iwe na. Enwere infection wụ normal. Chineke akpọghị ọkụ. Okay, ọ bụ eziokwu. Enwere infection wụ normal. Nwa bingo. Branga bịa gwa saja sị na mala. Na mama infection ịpa wụ gwam ihe kpatara ihe. But gwa sọ normal infection. Onye mgbe ị ṅụrụla ọgwụ wepụ nwa. Olo. Akere m ụmụaka. Ya ka m ji amụga. Ahụ ọ na-eshi ushi. Olo. Oshi ga-ahụ ushi. Ebe ishi anyụ mamịrị okoro eko. Olo koghị eko. Enwere mgbe ihe tụrụ gị nga ahụ ishi anyụ mamịrị ya gbapụo dịka mmiri ihe gbapụo ya ala. Olo. Ana m atọ ọchị ya o. Ma ị ga-efokọs ya mepụta ogi ya. Nwa bingo nwụrụ anwụ. Sorry, sir. Ihu ka ihe. Onye hụ gị na ya etesiwe ezigbo mmadụ. Sorry, you will like get shift. I'm sorry. Ibra ga-abịa kpasu m iwe ọpọdụ ike gị oche. Ọpọdụ ike gị oche a na-erole. Ibra ga-abịa kpasu m iwe na. Ụmụaka na-esendịrị gị ego. Yes, sir. Ọ ka na-esendị ego m ugbu a. O je send ego. Ha abụọ ha ma na different men mụrụ ụmụ a. Ha ma. Ị ka na-ata ha m ugbu a. Olo. Anụmata. Nne gị na nna gị ha sịkwana gịnị mgbe a tụwara gị ime? Mgbe m rike abụọ na enweghị ha kwuru because ha si etola m na ama m ihe wụ ihe ọma na ihe wụ ihe ọjọọ. Tidị n'iwe onye ebe? Imo State, Owerri North. Ebe na Owerri North ahụ? Ụrata. Ebe na Ụrata? Owelu. Ebe na Owelu? Ụmụọpara. A na-ata gị ike goji agba ọfụfụ. Olo. O ji agba ọfụfụ. O ji agba ọfụfụ. Otele agwụla. Otele gwụrụ agwụ. Ya bụ otele aka m. Otele.
go log. When I am back, I make go log. Say doctor and say lego tele. Second, Doctor Lemo Otele. Otele give account. When I am back now, Otele give account. I make go log. Say lego tele. Okay. Aku go jatoge. Olo. And when I'm going to the code no more, when I can win beside. Olo. When I got one out. Olo. My race. Ofuma. Walk later, like I can wait for Trova. How do you say? You say, Cha? Atagi, I don't keep cookie de bapa. Ha, boy. Mommy. The bapa. See, mommy. See, Yeah. You want to keep the bapa, yeah. Mommy, see. Oh, Bulaka. Nti man you boo. The way cookie the bapa get like a bog of Kebranga to my Bulaka. I don't know, man, Tiana. Ewo. Man, come in, shit, Bishop. Tell type, okay? Blood group, okay? O positive. What phone number, okay? 090 60. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe, watch the camera. Subscribe or like, get share, or bag. Watch Italia. Get back. They just know what you have to share the game for. For what? Subscribe for this place. 090 60 93 33 96.